Akanachi Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo ekwupụtago na ọchịchị ya kere nnọọ ajịnume echigharị ọnọdụ n'ogo okporochi ime obodo dịgasị iche iche n'usoro igwe Omentemimo. Akanachi steeti a kwupụtara nke a n'Ọka oge ọ na-agbape nnukwute amụma maka ọzụzụ dịgasị iche iche gbadoro ụkwụ n'usoro igwe Omentemimo wee nye ndị ọrụ n'okpuru ọchịchị ime obodo dịgasị iche iche nwere na Anambra steeti, nke ọ bụ otu kọmishọn na-ahụ maka okpuru ọchịchị ime obodo na steeti a chịkọbara. Ka Amaka Chibụzọ Okoye kọtapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo onye nke kwuru okwu site n'aka onye Chief of Staff bụ Maazị Ernest Ezeajo mgbe ọ na-agbape ya bụ oge ọmụmụ si na ihe gbasara igwe Omentemimo bụ ihe so na ihe wubere ọchịchị anọ ugbu a ma sịkwazịa na ọ bụ ebumnobi ha ka enwee Anambra nke ga-adị ma dịrịkwa gawazịa. Ọ gara n'iru ma kọwaa na ọ dị ha n'obi na enwere ọnọdụ nchekwa, ndozi obodo, mmepe dị iche iche na izute ndị mmadụ nke bụ ịgba na ọchịchị nọ ugbu a. O wee kwukwazịa na ya bụ ọzụzụ a na-enye ndị ahụ ga-aga n'iru ime ka ha mụta ọrụ ebe ụwa gbagoro gburugburu site na igwe Omentemimo ma sịkwazịa na ọ bụ ọkanọrụ gọọmenti ịhụ na ha na-arụzigharị ma na-eme ka okpuru ọchịchị n'ime steeti a bụrụzia ịgba. Onye kọmishọna nke Ministry of Local Government, Chieftaincy and Town Human Affairs bụ Maazị Collins Nwabunwanne sịrị na ha na-agba mbọ ịhụ na emuwegharịrị ya bụ okpuru ọchịchị niile nọ n'ime Anambra steeti si na ha na-atụpụta nsogbu ha n'ofu n'ofu ma na-edozikwa ya n'ihi na ọchịchị gọvanọ Chukwuma Soludo bụ ọchịchị gbasapụrụ aka n'ime ka ihe niile dị mma na steeti a ma yọzie ndị ahụ ka ha gaa n'iru tụnyere otu APGA akwụkwọ na nhọpụta nke ndọrọndọrọ nke ụlọ omebe iwu nke steeti a ma gwazie ha na ọ ga-adị mma na na-elite elere dị otu a n'aka gọvanọ steeti a. Mgbe ọ na-agwazi ndị agbakọrọ okwu ka onye isi oche Local Government Service Commission bụ Barrister Vin Ifeanyi Ezeaka sịrị na ihe mmụta gbadoro ụkwụ ka ndị ahụ si na ọnọdụ mgbe ochie wee banye n'ọnọdụ agba ọfụ nke bụ iji igwe Omentemimo na-arụzi ọrụ ma na-agụkọ ihe ha dị iche iche na ha dị agbata 500,000 bụ ndị na-aga ya bụ ọzụzụ ma sịkwazịa na ha kwesịrị ka ha nwee igwe Omentemimo nke a na-ebu n'aka iji wee hụ na ha na-arụpụta ọrụ nke na-enweghị ntụpọ ma gaa n'iru si ha ka ha na-egosipụta ọrụ aka gọọmenti n'okpuru ọchịchị ọbụla ha nọ. Mgbe ọ na-ekelezi ekele ka onye prezident nke n'oge Anambra State Chapter bụ Comrade Chikwelu Adigwe kenere Akanachi steeti maka mmuwe nke afụsịrị na ihe ọfụ afụgasịrị n'okpuru ọchịchị niile dị na Anambra steeti ma yọkwazịa ka ha gaa n'iru inyochapụta ihe nsogbu ha ma rụtụsị aka ebe ahụ n'otu n'otu ma yọkwazịa ka ha lerekwa anya n'ihe gbasara ego. Abụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.